UGWUMBA. Ọ bụrụ na ị marụgo ihe na 2013-2014 nwekwu ihe onye a na-achị ugbu a bụ president anyị Jagaban Tinubu. Ọ bụrụ na ịhụ ihe o mere onye na-achịbu mbụ bụ Ebele Jonathan, ị ga-asị ọ wee tu akụwa dị. Nke mbụ bụ na ofu ihe ha jigoduru kwara ọkụ kwanye nwoke n'ike bụ nke mgbe a garụsị na atọrọ ụmụaka na Chibok, mechakwa nwekwara ebe ọzọ atọrọ ụmụaka na ugwu Awụsa ahụ. Nke bụ na emegidere ya ma nwunye Obama ma onye ọbụla ha niile wee soro gịnị rescue Chibok girls, bring back Chibok girls, bring back our girls. O kwogide tutu Yororom wee chutuo Goodluck n'ọkwa. Tata ọ gbagorogo kama abịa n'ọgụ epetike ndị Igbo. Ị maara nwoke a na-akpọ Kama maka achọrọ m igotari ọjị. Nwoke ahụ ọnụ mmadụ ka ọ bụ ọkwa na be ndị mmụọ ka o si wee bịa. Ị ma na gị wa dị ka onye mmụọ maara ndị si be mmụọ mmadụ. Mba, ọ mmadụ ka ọ bụ. Ọ dị mma. Ihe niile a gwara anyị na 2013-2014 tupu achịtuo Goodluck na 2015 emewe na times 10. Nya ka a tọrọ ụmụaka na Maga local government bụ nke dị na Kebbi steeti. Ndị ekperima chọrọ ụmụaka ha ga na-arụ aka n'ike, a ga na-agwụnye ihe n'ihe afọ na ndị ga-enye ha ego wee bịata na ya bụ na akwụkwọ wee tọrọ ụmụaka ụmụ nwaanyị na-agụ akwụkwọ na secondary school. O wee ihe m ihe na-emerụ ejisi na a ga-achụtụ nata Goodluck. Kedu ihe nwere ikwu maka ya? Achụtụ Goodluck not only maka Chibok girls, mana o so n'isi ya. So na ọrụ ka ọ pụrụ ọdọ ka fana Chibok girls ahụ anọkọta wepụta ofu onye asị na ụmụ na ọ mere ihe na girls ahụ na women. Nne ka nsọ na ọ dị họnka asị na afọ na Chibok girls ahụ. Na nke a kịta atọrụ anụ ka gọọmenti kwuru okwu mana oge ahụ ma Goodluck ma ndị otu na-agbagharị ya na-eti because na amazi nke bụ eziokwu na arrangement ka reality. Onye ọbụla ma ejighị ya bụrụzi ihe ọbụla ọbụ ma kịta ka o mechara ịnụkpaka n'ọnụ ndị gọọmenti si na biko chenu na-eji mgbe ha na-eji kpụpụta na-eji ịnụkpaka m ha gbara nkịta asif na ọ gbasa adịfa. Onye na-ekwu na onye ọbụla mara dat na atọrọgo ụmụazị abụ na-atọrọgo ha ana gọọmenti abụrụ ya bịa concern gọọmenti abụ 2027 iwin in next election. Ị na-ekwu na ụmụaka na-ama nchọta ha chọta ya nke bụ eziokwu. Nwe ihe mere na gọọmenti chọrọ imechi ọma mmechi. O nweghị ihe mere n'obodo ọ bụla a na-achị gọvanọ chọrọ ma presidency chọrọ ime ịfụ under 24 hours ama mmenwu. Ọ bụ priority. Ha chọ ka achọta ndị anyị achọtanwu ha andatemokwu ma akwụ na nwere ife ya nwụọ na ihe ọ bụla ịtụrụ n'ọda ya bịara kama ọ na-ekwu okwu isi n'ime ha. Exactly. So kama before yi boxers kịta onye go konkoza ọkwa efiri ihe na ha atọrọ anya ha ya fụcha ncha niile. Ịmana ka how they do bụ na negotiation. O nwere kịta ike eje asị ndị a ngwa ha nụ maazị ego na ka anyị agwụ ka ekwu anyị enweghị ego eje bite ego gwụọ ha when ha ya bịa tomorrow. Maka na ebe nwata na-aga na-enweta ihe o ji arachapịọm ọkpọpụtakwa ebe ahụ maka ọ bụ na ha ejego ewee chie ndị ọnụ na ana wee chọta onye ya basi gbubinata afasị ọgịnị ka onye gwegwe na tụkwa ụnụ ha ejezi ọzọ. Mana ọ bụ na nke ịkpọ ọfa o nwere onyonyo mfụrụ asị na ha je negotiation wee bụrụ ọgbatumtum ha lụrụ 50 nyarụsie egbe mafụ bụ mbụ ma agbọghọ data ewere ofe egbe abata head bridge ọsọ agba ndị militant nyarụcha ọgbatumtum ndị banditi ebe na-eje negotiation ndị ekerebe ndị eke na onye na-akụ na-enefa ha chaburu mozaik ba. O nwere nke dịkwa na WhatsApp m fụkwara ebe a na-eme ofu n'ime ha interview ebe negotiation ma ndị amị egbe ọnya n'ahụ ngwa agha ọ bụ n'ahụ ekwuodo okwu maka ya anya ha dị asị ada nwoke kere ebe nke asị ka ebe nke ị ga-ekwu ga-agwa anatọrọ oke iwe nwana na ị ga-egosigo na ha anwụ obodo mana ihe ọ bụ ọ dị mma. Ime ofu ya na-enye m nsogbu bụ ọ da ọkwa ka ọ na-adawa ịma ha bịara kwuo ya
kwue na 2014 ọ na-ada ebe niile ma fuelu ma ntamimo ihe a niile bụ ihe na-anyụ Naijiria ịkpapụtata ọ bụghịzi mgbe nwunye Trump esozi eme dịka nwunye Obama Trump bataziri n'onwe o wee na-atụ m n'anya nọ mgbe kịta Trump na-asị unu mara ihe unu ga-eme ọ bụ eziokwu na ekwunyere ya nọ maka ogbugbu ndị Kristian oru kịta bụrụ kịta ka abịa kwuru gbara Kristian gbanye ndị a n'ichi nke bụ na ihe ha nọzi kịta bụ left right and center ya bụ na ihe ọbụla ị kụrụ mmadụ ihe ọbụla ị tụrụ mmadụ ka a ga-eji tụnyere ọ bụrụkwa na anyị na-ekwu maka na ndị a nọ n'ọchịchị anyị na-ekwu maka ma ndị na-ekiri anyị ọ bụrụ na ị chọghọ ka mmadụ rie nwunye gị elu arị na nke mmadụ ọ bụrụ na ị chọghọ ka mmadụ mebie ụmụaka emebikwana nke mmadụ maka na ihe mmadụ ji tụrụ mmadụ ka a ga-eji tụnyere onye ahụ ọ ga-na-achịlite azụ mgbe ụfọdụ ọbịa na ụdị na-atụ ha anya mana e nwenatara nke ga-ejide gị onye ọbụla nwere nke ji nke ahụ o jide gị etu ahụ mmiri eju awụ ọnụ ịma mmazi ihe ị ga-eme ya bụ na ihe m na-ekwu bụ na ihe a niile emere Jonathan na 2014 eji chụpụ ya na 2015 ha niile kwọzi nwa kịta gakwute onye a na-achị kịta o wee juzie ọnụ enwezi ka o ji ekwu okwu enwezi bring back our girls ha niile anwụọla ma re na ọmakịrị ha enwezi onye ga-ekwu okwu ndị a niile ndị ekperima niile ka ihe ga-akpa na ọ tụpụrụ n'isi enwezi onye ga-ekwu okwu kịta ọzọ kwuru na afụkwuru ya na midia ewezụga soshal midia nwejikwa ima mfụkwuru ya na midia mainstream ahụ edezina anything na ị ga-agwụnanụ nkekwa akpa ihe ji ego chie na ha ọnụ meghe na ya bụ biko onye ọbụla bụ nwa afọ Igbo ihe anyị ga na-ekwu okwu ọ bụrụ ha na ị mara na ihe iji tụrụ mmadụ ka a ga-eji tụnyere biko emegide na mmadụ emegbu na mmadụ ụmụaka ndị a tọrọ ama m na ọka kịta nwere ike adụghachicha na ha niile ike nwere ike erugo 3 na 4 dinara ụmụaka ahụ n'otu n'otu ya bụ na ọ na-ewute m na ihe a bụ nwa mmadụ ka ndị ara ahụ na-aṅụ ọgwụ ike bụ egbe ekwensu gborogoro brain ha kpọrọ gaa n'ime ọhịa na-ejiri ha na-eme ihe na ọ na-agba anya mmiri onwe na-asị biko ndị gọọmenti tupu mkpo epetika ọ dị m ka ndị gọọmenti ka n'ọnụ ka ihe ga-agwa ha n'ihe gbasara ụmụaka etu a ga-esi tọhapụta ụmụaka maka na ọ bụrụ na eme ihe na o rukwe 2027 mgbe a gaghị abịa ebido elekshọn anyị ga-osokwa na ihe anyị ga-asị nwoke na isiri anyị na anyị ga-enwe ọkụ nepa na afụ ha ọkụ nepa na isiri anyị na mba ojekwo ọ sịkwa ọ bụrụ na ọkụ nepa dọstedị ụna votu anyị voturu ya ma ọ bụrụ na anyị nwa voturu ya nke mbụ mana ihe eti ọndalaịn na nọsisi votu na maka ndị chọrọ ihe eme mistake gwa gọọmenti okwu ndị gọọmenti ekene m ụnụ ama na ụnụ na ihe na-ekwu afa mbụ epetike ndị Igbo afetuto mana ọchịrị Chidera bụ ezigbo afa m mana gịnị ntị ka nke ọrụ nke bụ eziokwu ọkwenụ fụrụ ụmụazị a na-alụlụ ana so enu na ntọrọ atọrọ fa ife o ji aga n'ihu bikos na ụna ha emefunu kwesịrị ime onye ohi zuo ohi akpọpụta ya sị na etinye na amị sị na repentant Boko Haram onwe ihe mere na ya mazi ebe o si ọkwa ifụrụ onye aka na onye aka nakpa onye aka nakpa ichekwa ịkpọpụta ya ekpoje n'ụlọ ụka ka ọ na-asabụ maasị fada na-efu anya ọmarụpụ fon even fada na-ene anya nsef ọmarụpụ fon ya ọkwa ifụrụ ndị a na-eji ife a have made negotiation with them. If you negotiate with them, you are not getting anything. You are embodying them because now hey we go with we go more arms. Ono so na men sit up. Ọkọ ihe nje kuma ka Trump na abịakwo. Maka Trump bịakwa igiri Igbo. Ahụ atụ ndị Igbo egwu maka ụnụ ebu na bọmbụ tụ ya anya aka n'ime ọhazi atụ anya egwu. Na ụnụ afụbe bọmbụ before. Na atụ bọmbụ na n'Igbo. Nwatakịrị na-eje akwụkwọ ọfịa na n'ọtụtụ ya fichasị ya iresi ya young condemn. Ọkwụ ụnụ afụbe bọmbụ before. Jekwunu kịta kwa mmiri ka ọ dị na n'ọkpa. Ụnụ asịkwa na eji terrorism wee megide anyị ma emegidekwuru amọ na sponsor ka ọ na ụmụazị bụ anyị ji akaba terrorism jide anyị gbasasị ya gbatakọrọ chụtakọ onye ọbụla so mezikwu nke na-atụ anyị egwu ejewe amụ nke na-eyi agadi nwaanyị ụjọ dekwunu ntị mekwena ihe ha kịta bifo ndị Amerịka abata mekwena kịta bikos na ọkwa ọdịnihu ka a na-achị mebisi Ugwumba anya mmiri dị n'anya amadị m ihe ji Trump ọnụ mitin ụmụnna ka ọ nọ gịnị mana biko Trump nke Amerịka taa amaara m na unu akwadoghị na bụ unu na ndị a na-aṅụ ọgwụ ike ga-akwụrụ ụmụaka jiri amụ na-adọwachi ha ike kịta na-erepụ ụmụaka repeatedly ndị nke pụtara n'aka Chibok
mgbe ha pụtara ha niile dịcha ka ihe na ukwu ha dịcha ka ukwu agadi nwaanyị ndị nke egosiri anya ma ha mgbe abụ onwe ha biko mana ihe m chọrọ ka onye Igbo ọbụla kiriri anyị tata mụta bụ emena ihe ọjọọ maka na ihe ọbụla i mere bụ mkpụrụ ka ị kụrụ ya bụ mkpụrụ ị kụrụ ga na-achụkwute gị aha mbụ Mike Onugbu Ogwumba ndị Igbo